Nna nna nwa na mmụọ nsọ ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, n'ụbọchị taa anyị na-atụ àjà nke misa nke izu nke atọ n'oge anyị na-eme ọfịfịa. Na aja misa anyị na-ekele Chineke n'isi ezinụlọ David na Chioma Okonkwo, ndị na-ekele Chukwu maka ngọzi niile na afọma ya n'ebe ha nọ, wee na-arịọkwa ka ọ gaa n'ihu na-emere ha amara. Anyị nakwa echeta mkpụrụ obi niile nọ na pọgatọrị, kamakwa ụmụnne anyị ndị nke anyị na ha nọbụ ebe a mana ha gawago ịzụrụ ike ịhụ Chukwu. Anyị na-ekpe ekpere maka ndị niile nọ n'ọrịa, ndị nọ n'ụlọ ọgwụ, ndị nọ n'ụlọ ha dịgasị iche iche na ebe a n'obodo anyị bụ Naijiria, ka site na aja kasị aja kedu na Yesu Kristi chụrụ n'elu obe ka ọ bịa gwuo ha. Ka anyị niile ndị na-akpa anyị n'otu n'otu ugbu a, let us our private intentions. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka ihe omume dị ya dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gara. Ekwupụta ngwa Chineke dị ike niile na ụmụnne na-emeghela nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na anyị ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi dị n'ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne unu yọba na sekpụrụ ọtụtụ anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee zuru anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Ka anyị rịọ arịrịọ. O Chineke, onye ebere na afọma niile na-esite n'aka ya, ịkụziworo anyị ka anyị site n'ibu ọnụ ikpe ekpere na imere ogbenye ọgọ na-anata mgbaghara njọ anyị. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji umeala kwupụta n'ihu gị. Site n'ebere gị, wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyịdo anyị n'obi. Site na adịmụ anyị Jesu Kristi, nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na mmekọrịta nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ka ụwa niile.
ihe ọ ga-ewetara n'akwụkwọ ọpụpụ. Ọ bụ Chineke tiri iwu niile ndị a. Abụ m ndị nwere Chineke gị, onye kpọpụtara n'ala Ijipt, n'ala ahụ ejiri mere uru. Enwela chi ọzọ belsa m. Apịlịla onwe gị arụsị na oyiyi ihe ọbụla dị na mbara igwe, maọbụ nke dị n'elu ala, maọbụ nke dị na mmiri dị n'okpuru ala. Akpọrọla ha isi ala. Efekwala ha, n'ihi na mụ onwe m bụ ndị nwere Chineke gị bụ onye anya ọkụ. Ana m ewere ajọ omume nna bịa leta ụmụ ha na ụmụ ụmụ ha ruo ndụdụga ndụ nke atọ na nke anọ maka ndị kpọrọ m asị. Mana m ehukwasịkwa amara n'isi nnukwuru unu ndị hụrụ m n'anya na-edebe iwu m. Agbala aha dị nwere Chineke gị na nkịtị, n'ihi na Chineke agaghị ahapụ iwere ahụhụ nye onye ọbụla na-agba aha ya na nkịtị. Cheta ka idebe ụbọchị ụka asọ. Ị nwere ụbọchị chi ịlụsị ọrụ gị niile, ma ụbọchị nke asaa bụ ụbọchị ezumike dị nwere Chineke gị. Ị gaghị arụ ọrụ ọbụla. Ụbọchị ahụ, ma gị, ma nwa gị nwoke, ma nwa gị nwanyị, ma ụmụ odibo gị nwoke, ma ụmụ odibo gị nwanyị, ma anụ bi n'ụlọ gị, ma onye ọbịa bi na be gị. N'ihi na ụbọchị isii ka ndị nwere Chineke kerechara eluigwe n'ụwa, ma osimiri na ihe niile dị n'ime ha. Ma n'ụbọchị nke asaa o zuru ike. N'ihi nke a ka ndị nwere jiri gọzie ụbọchị ezumike bịa kwado ya asọ. Sọpụrụ nna gị na nne gị ka ị wee bie ogologo ndụ n'ala dị nwere Chineke ga-enye gị. Egbula ọchụ, akwala iko, ezula ori, amala amasị gbagide mmadụ ibe gị. Enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ. Enwela anya ukwu n'ebe ọkụ mmadụ ibe gị, ma ọ bụ ụlọ ya, ma ọ bụ ọkụ ya nwoke, ma ọ bụ ohu ya nwanyị, ma ọ bụ ehi ya, ma ọ bụ ịnyịnya ya, ma ọ bụ ihe ọbụla. Okwu nke ose n'ụwa. Azịza: Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Iwu nke onye nwe anyị zuru oke, ọ na-enye agbamume n'obi. Iwu nke onye nwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ na-enye onye umeala amamihe. Atụmatụ nke onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke onye nwe anyị doro anya, ọ na-enye anyị ìhè. Egwu nke onye nwe anyị dị asọ, ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Usoro iwu nke onye nwe anyị bụ eziokwu, ha niile na-akwụgbado ọtọ. Ha niile gara oke ọnụ karịa ọlaedo, karịchaa ọlaedo kachasị na mma. Ha na-atọ ụtọ karịa mmanụ anwụ, karịkwa mmanụ anwụ si n'ụbụbọ ya pụta. Onye nwe anyị. Ihe ọ ga-ewetara n'akwụkwọ Pọl dị asọ dịgara ndị Kọrint. Ndị Juu na-achọ ihe ịrịba ama, ndị Grik na-achọ amamihe, ma anyị onwe anyị na-ekwusa Kristi, onye a kpọgburu n'obe. N'ebe ndị Juu nọ, ọ bụ ọdachi dachi n'ụzọ, bụrụkwa isi mgbaka n'ebe ndị mba ọzọ nọ. Ma n'ebe ndị niile Chineke kpọrọ nọ, ma ndị Juu ma ndị Grik, Kristi bụ ike nke Chineke na amamihe nke Chukwu. N'ihi na nzuzu Chineke karịrị amamihe nke mmadụ. Ọzọ, adịghị ike Chineke
karịkwara ịdị ike nke mmadụ. Okwu nke oseblo. Otito na ngọzi dịrị gị, ọ bụ dị nwere. Otito na ngọzi dịrị gị, onye nwe anyị kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m agaghị anwụ ma ọlị. Otito na ngọzi dịrị gị. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Mgbe oge emume ngabiga nke ndị Juu na-eru nso, Jesu jere Jerusalem n'ụlọ nsọ ka ọ hụrụ ndị na-ere ehi na atụrụ na nduru na ndị na-agbanwe ego ka ha nọ n'ọnọdụ oche. Jesu were ụdọ mee ụtarị si n'ụlọ nsọ chụpụ anụ ahụ niile ma atụrụ ma ehi. O were oche ndị na-agbanwe ego ihu n'ala fesaa ego ha. Ọ sịrị ndị na-ere nduru, chịpụnụ ihe ndị a n'ebe a, unu ejiri ụlọ nna m emere ụlọ ahịa. Ndị ụmụazụ ya wee cheta na e dere ya n'akwụkwọ nsọ sị, ihe banyere ụlọ gị na-agụ m oke agụụ n'obi. Ndị Juu wee jụwa ya sị, olee ihe ịrịba ama ị ga-egosi anyị na ihe a ị mere ziri ezi? Jesu wee zaa ha sị, kwatuo n'ụlọ nsọ nke a, aga m ewughachikwa ya n'ụbọchị 3. Ndị Juu wee tie mkpu sị, 46 ka eji wuo ụlọ nsọ a, olee otu ị ga-esi wulie ya ụbọchị 3? Ma Jesu na-ekwu banyere ụlọ nsọ nke bụ ahụ ya. Ya mere, mgbe o siri n'ọnwụ bilie, ụmụazụ ya chetara na o kwuru ya ekwu. Ha wee kwere n'akwụkwọ nsọ na n'okwu Jesu o kwuru. Mgbe Jesu nọ na Jerusalem n'oge emume ngabiga, ọtụtụ mmadụ kwere n'aha ya n'ihi na ha hụrụ nnukwu ihe ịrịba ama nke ọ na-arụ. Ma Jesu atụkwasịghị ha obi n'ihi na ọ maara nke ọma ihe dị n'obi mmadụ niile. Ọ dịghị ya mkpa ka onye ọbụla kọrọ ya ihe banyere ụmụ mmadụ, n'ihi na ya onwe ya maara ihe dị n'obi mmadụ. Oziọma nke osebụ ụwa. Ọtụtụ dịrị Jesu. N'ụbọchị taa anyị na-achụ aja misa nke Sọnde nke 3 n'oge lent, oge anyị na-eme ọpịpịa na-echere maka ọnwụ nke dị na Jesu Kristi, the very reason Jesus came into the world to die on the cross. We use this period to prepare for that event, the Easter mysteries. Abịa n'ihe ọgụgụ ndị agụrụ anyị taa, nke mbụ na akwụkwọ Exodus, the book of Exodus that we used in our first reading, na-agwa anyị banyere iwu nke Chineke, the commandments of God. After God led the people of Israel from Egypt, He gave them commandments as a testament of His relationship with them. Chukwu si Egypt kpọpụta ndị Israel, ya ga-enye ha iwu ya ka ị ga-ahụ ihe ọgbụgba ndụ ya na ha na ọdịna mma ya na ha. Ya nye ha iwu iri ahụ, anyị na-anya na iwu niile Chineke nyere. Nke mbụ na e nyere iwu a in 2 tablets of stone. The first tablet containing the first 3 commandments, and the second tablet containing the last 7. The first tablet was on the love we have for God, and the second one, the love we should have for our neighbor. So I want to say na
Iwu Chineke, summary of the word love. Love of God and love of neighbor. N'ihi na akwụkwọ nsọ gwara anyị sị na ka ị ga-asị na ị hụrụ Chineke n'anya mgbe ị na-ahụbeghị mmadụ ibe gị onye na-ahụ anya ụbọchị niile. Mgbe ndị Israel bịakwuru Jesu Kristi, ha jụọ ya sị, kee iwu kasị iwu niile, which is the greatest commandment? Jesu Kristi kwuotụrụ ha Deuteronomy chapter 6 from verse 4. He said, "Hear, O Israel, the Lord your God is one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, with all your might and strength." The second is like it. You must love your neighbor as yourself. No commandment is greater than these two. Amen? All to Jesus Christ summarize na iwu ahụ. Only iwu kacha iwu niile, ọ bụ ahụ sọ iwu nke bụ ma nke abụọ ma nke atọ. Ya sị iwu ahụ a ga-summarize in this way. Love of God and love of neighbor. You cannot love God whom you have not seen when you cannot love your fellow human being that you meet every day. Oh, you have one already. And I always do, because in Matthew 25, on the day of judgment, oh, the way we have treated one another will summarize the judgment. I go around and get him already. When I'm already there, so Christian, I read I tell them to get him America. I'm money on the get him agara m mkpọrọ ma mgbe m nọ n'ụlọ ọgwụ ga-edebe leta m oge m gba ọtọ inyere m efe ka m biri na-asị ya ebe mgbe anyị hụrụ gị na mkpa when they receive you in need and helped you, that's insofar as you did this to one of these brethren of mine, you did it. Ọ bụ na nwere ihe mere otu n'ime ụmụnne m ndị a ihe ndị a ọ bụ akụnụ mere ya. Because remember, these are the members of the church. Members of the church of which Christ is the head. However you treat the members, that's how you have treated the head. Because the head and the body form one body. Oh yeah, Mary, Jesus Christ gave you I see. Neither Mary, oh yeah, Mary. And you know, anything you refuse doing for your brothers and sisters, you refuse doing this for Jesus. That is why I want to say that the commandments, because they're summarized in the word love, we can say the commandments have the love we have for God must have a vertical and a horizontal dimension. It must have the vertical and horizontal dimensions. The vertical dimension comes when we come to church, when we are fasting, when we are praying, reading our scriptures, based on voluntary works in the church, all these things, going to retreats and all that. Now, just visions of the cross, love of God, vertical. But after all this, if they don't make in the horizontal level, you may have wasted your time on earth. Amen? I said, Mother Agala Church, Mawagali India. Manai Church, how best to serve God. And the way we serve God is the way we serve our neighbors. Oh, you can see, you only ebe Yesu nọ na-arịọ nri. Ma onye nwere Yesu ọ bụ ọka na-asị chọrọ m efe ka mmiri. Mana ọ sị ihe ọ bụla i mere otu n'ụmụnna ndị a nwoke i mere ya. So love must have that vertical dimension and also the horizontal dimension. And that's why we see the cross, the sign of love. The cross is the sign of love, the love of God for human beings. And so whenever we love, we are trying to live as the children of God. Oya winye Yesu Kristi, Jibiana Apoziona, Yana Awani, Basara, Ndia, these people were trying to show their love for God by coming to the feast of the Passover. But at the same time, they were defrauding their fellow human beings. You cannot love God by not loving your neighbor. The Passover
was a very important celebration for every Jew. Any Jew living about 20 miles from Jerusalem must attend it. And then the one living farther than that must try at least to attend the Passover once in his lifetime. So we can understand why. More than Jew Naga for the Passover, you see, their friends in different parts of the world will follow them. Or the other Jews in diaspora, they will try to come. That was what happened on the Pentecost in Acts chapter 2. People from Judea, from Medes, from Persia, and all that. And they were all there for the feast of the Passover when the Holy Spirit descended on them. So, and then when they get to the Passover, they were in a kind of currency for the temple tax. The Jews believed they were the chosen race of God because people say, special possession of God. And because of that, they felt that any money coming from outside Israel is unclean. So they didn't have for this feast of Passover. Before having anything in the temple area, they must change their money to the currency the Jew they use. But what was happening was that these people, they needed just a pair of doves to offer their sacrifice. For a pair of doves was the smallest thing you could give. Only when you came with a bigger animal was expected to do that. But the thing was that these people, doves in India, had it very cheap outside the temple area. But coming to the temple area, they were selling these things about 4 to 5 times what they should cost. In the name of loving God. And that was what Jesus saw. Yes, it's not only that. Also, na exchange. That was the same thing they were doing with the things they were selling. Only be changeable. Again, here the correct exchange. They will just bring it so that they will gain exponentially. So these things were done in the name of loving God. They wanted to make money for the temple as a sign of their love for God. But they were doing it the wrong way. And that's why Jesus saw them, saw everything. In fact, the Bible says he made a way out of the court and flogged them and drove them all out. And said, take these things out of here. You should not turn my father's house into a market. Some translations are saying, you shouldn't turn my father's house into a den of robbers. To tell us how serious. So when we talk about love of God, we must see how to love God in our neighbor. There are so many people, especially at this time. A lot of people have lost their jobs. They are just managing. A man called the room, Anya Chalamok. Because every week, at least one woman will lay about 5 get the regular message. Because before they have a chance, they don't America and way and where is the world. But the thing is, there are times that you see the situation of Madonna already the last thing. Guess how we react. This is a time that we must show that love for neighbor. And by doing that, we show the love for God. What the lenti, to assess our lives, to ask ourselves, how have I measured up in this area of my life? Ask it to be now. What will be my stand? And then when you look at this, you tell yourself the truth and make amends where possible. We have to intensify our prayers.
And that's why on Ash Wednesday, the Gospel, according to Matthew chapter 6, the things we need to do a good Lent are prayer, fasting, and almsgiving. And then when we look at the temptations of Jesus, we see there is some other thing that should be there: good knowledge of the scriptures. Christ was such that when the devil will attempt here, the devil will quote a passage of the scriptures, and Jesus will also quote another one to counter it. It means that if you have to avoid sin, you need to have good knowledge of the scriptures. You need to pray fervently, because Jesus Christ said, pray always lest you fall into temptation. But also you have to engage in almsgiving, what we call self-denial. Almsgiving can come in different ways. Fasting can come in different ways. But when you can see, every day I like to take my tea. Today I'm also some milk. Self-denial. Not giving the body everything it needs or everything it wants. You punish yourself. St. Paul said, I pummel my body every day to make it obey me. Amen? I pummel my body every day to make it obey me. All these things are little ways we are showing our love for God. But when we deny ourselves these things, we give to them. Just this morning, I was telling people this story about a woman that woman was very churchious, but not religious. On a church, on a morning mass, retreat in Kalabula, Ogaga, attending all the spiritual exercises in her parish, or belonged to many sodalities in that parish. So, but even though she was very rich, she was not generous. So, it was such that I something that way I say, now, it got no more. From this is unfair. So how do I say, okay, if you can remember any good thing you did when you were on earth, we will use that to pull you out. In onye dị njọ na ndụ, ọ gakwa dị njọ na gịnị n'ala mmụọ. So, abịara ya sị, yes, I remember. Na mgbe ya nọ na elu ụwa, ya nyere nwunye di ya ọdụ okporoko. The tail of the fish, stockfish. The only thing o nwere ike icheta o mere nwunye di ya. Asị ya, okay, well and good. Now, through ọdụ okporoko anyị ga-eji mee gịnị pụpụta gị. Aga weta otu ụlọ gị okporoko. Extend there to her in hell. I said, but did I come on the Oboroko? Can you make a doctor? Oh, did I come on the Oboroko? I got who we are, who we are. Didn't let them have an uncle more to so, come up, we are headed here, and I can't where. One young motor, Oboroko, you know, Cameroon. Oh, no, you're broken. Yeah, baby. Honey, whoa. I say, you see, where you are is exactly where you deserve to be. Ọ dị mma ka anyị kwadoro onwe anyị akụ n'eluigwe. Ọ ya wụ loving God. Ime ilu mmadụ ịga chọọchị elu gaa chọọchị ahụ. Ụbọchị ịmụ Yesu Kristi sị ihe a ga-ajụ gị bụ bịakwa ndị dị ngọzi nke nna m, bịa bụrụ na alaeze a kwadoro unu site n'isi mbido nke ụwa. Why? Oge agụrụ na-agụ unu nyere m nri ka m rie. Oge akpịrị na-akpọ m unu nyere mmiri ka m ṅụọ. Oge m ọta unu nyere m efe ka m yiri. Abụ m ọbịa unu anabata m. Oge m nọ n'ụlọ mkpọrọ na mgbe m nọ n'ụlọ ọgwụ unu bịara ka leta m. You came to see me. Ha sị ka ihe mgbe anyị mere n'ihe dị otu a. Ya sị na eziokwu ka m na-agwa unu. Ebe ọnụnụ nwere ike mere otu onye na ụmụnna
As long as you could do this, one of these brethren of mine who did it for me. Then the thing came on that's a plan. Then it will be the opposite. Wow. Okay, you gave me nothing to eat. When I was thirsty, you gave me nothing to drink. When I was in prison, you never came to see me. When I was in hospital, you never came to see me. When I was a stranger, you never welcomed me. And when as you never welcomed me, then yes, only when my holiday came my holiday, Nampa, Anyayara, Inyarega. That's as long as you felt doing this to one of these brethren of mine, you felt doing it for me. Yawunem na Christi, Ailanya, Nihabundi Aguraita, Owijipotani, to reawaken us to consciousness about what we should be doing as Christians. Christ is saying, you are the light of the world. Over in Matthew chapter 5, verse 14. And verse 13, also you are the salt of the earth. What does it mean to be salt? You add flavor to people's lives. You are preservative of the values of Christianity. And then in Matthew 5:16. So let your light so shine before men, so that people see your good deeds, they'll give the praise to your heavenly Father. Can you see mee wuche Chineke site n'igosi ndị nọ na mkpa enyemaka ọ bụla anyị nyere ndị ọ Chineke ka anyị nyere ya. Ọ bụ ihe ndị a ka ọ ga-eji wee kwụọ anyị ụgwọ ụbọchị ikpeazụ. Anyị na-ekpe ekpere ka onye anyị amara ịnabata okwu nke Chineke. Ọ bụ sọsọ ịnabata ya kama ibipụta ya na ndụ anyị na-ebi ụbọchị niile. Ka ọ ga-abụ n'oge ikpeazụ ahụ ihe a ga-eji wee nye anyị ọnọdụ n'alaeze site na Kristi onye nwe anyị. Ka anyị bilie ụtọ okwukwe anyị. Ekwere m n'otu Chineke nna achị ike niile, onye mere eluigwe na ala, ihe niile a pụrụ ịhụ anya na ndị apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa ka ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ọdịda ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọbụrụ mmadụ, akpọgwọ ya n'oge n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ mmụọ erie ya, ma ọ bilitere n'ụbọchị nke atọ ka mmụọ nsọ si kwuru, ọgbọgọrọ n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ niile, onye ọchịchị ya enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanụ na onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ya. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa agaghị. Amen.
ụmụnne nna Kristi Chukwu egosila anyị n'ụbọchị taa na o nwekwanụ ihe rara ya bụ imere anyị ebe ọ nwere ike nye anyị ndị mụ na anyị Jesu Kristi onye amamihe ya onye amaghị ihe ya karịrị amamihe nke mmadụ. Ka anyị kelee Chineke onye nyere anyị ohere ịbụ ụmụ Chineke site na baptizim e mere anyị, onye nyekwara anyị ihe nrite dị iche iche dịka ụmụ nke Chineke, kamakwa maka amara nke ibi ndụ site na oziọma nke a na-agụpụtara anyị. Anyị kpee ekpere maka nzukọ Kristi nke gazuru n'ụwa niile, maka onye isi ya bụ Pope Francis na ndị ụkọchukwu na ndị bishọp anyị, Bishop Alberto, Bishop Barnes, and Bishop Del Riego. Ka Chineke gaa n'ihu na-agba ha ume site na amara ya n'ọrụ nke dịrị ha na dayọsis nke a, ka site na amamihe nke o nyere ha ka ha duzie ụmụ Chineke n'ụzọ nke nzọpụta. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị kpekwuzie ekpere maka ndị niile echiri echi, ka Chukwu na-enyere ofe aka na-agbaziri ha otu ha ga na-esi na-achị anyị. Anyị arịọ gị biko dị nwe na onye nwe anyị gwara anyị. Ka anyị kpee ekpere maka anyị niile gbakọtara ebe a, ka Chukwu na-echekwara anyị ife niile anyị na-arịọ ya dị mma, ka ọ na-emere anyị ọkacha etu esi wee gwa anyị tata n'ụka, ka anyị bụrụ nnu nke ndị mmadụ, nwee ike na-echekwara na-eme ndụ ndị ọzọ anyị na ha nọ ka ọ na-achọpụta ihe. Anyị arịọ biko dị nwere anyị. Onye nwe anyị gwara anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị niile ife na-esiri ike, ọkachasị n'oge dị otu a, oge ọya juru ebe niile, ma ndị rụzuru ọrụ, ma ndị a na-akwụ ụgwọ anaghị ezufe ime ife ha kwesịrị ime. Ka Chukwu mere ofe ebere ka ha nwekwe n'ike na-enweta enyemaka n'aka ndị mmadụ niile bụ alfa gburugburu. Anyị arịọ biko dị nwe anyị. Onye nwe anyị gwara anyị. Ka anyị kpee ekpere maka n'ụwa niile, ọkachasị ebe ọgba aghara dị. Ka anyị kpee ekpere n'isi ndị ahụ ndị na-achịkasị ụwa niile ahụ. Ka Chukwu meere anyị ebere, mere ofe ebere, tinye fa udo, ịfụnanya na obi umeala nke fa ya na-eji achị ndị fa na-achị. Mekwazi ka ndị ọchịchị ndị ọgba aghara dị n'uche, ka Chukwu gbanwee ya otu o si wee gbanwee Sọl ọ bụrụ Pọl, ọ gbanwekwa ndị ọchịchị niile ahụ ka fa na-achị ndị mmadụ ọfụma, ka ndị mmadụ aghara dị na-agbapụzi n'obodo fa na-achọ obodo ndị ọzọ. Anyị arịọ biko dị nwe anyị. Onye nwe anyị gwara anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị niile jiri maka agha maọbụ maka agwa agha wee hapụbe fa o jire n'obodo ndị ọzọ, ka obodo ọbụla falutelu ka fa anabata fa ọfụma, maka na ọ bụrụ na ọdọrọ fa mma na fa ya hapụbe fa nọ maka adọrọ nwa ka ha ji wepụba, ka ndị obodo fa na-ejekwu achụpụ na fa maọbụ sọwa fa ọnụ maọbụ ledaba fa ala, maka onye ọ dịrị nwa anaghị ahapụbe. Anyị arịọ biko dị nwe anyị. Onye nwe anyị gwara anyị. Anyị kpekwazie ekpere maka otu onye anụnụ gbapụtara, ka Chukwu mee ebere, ka na Chukwu netuo n'anya anya tụso otu okwu ọya ekwu na ife niile a abụrụ ife anyị akọbazi n'akụkọ, ka o meela anyị ebere na ife adịna ka ọya dị, ka ọya ogbochapụ ya, o were okupie, were anyị ebere ya nete anyị, ka ife niile a dịkwa mma. Onye ọbụla ndị ahụ adịghị ka ha gbasie ike, ndị ometụbeghị emetụ ka ọ ghara emetụ onye ọbụla. Anyị arịọ biko dị nwe anyị. Onye nwe anyị. Ka anyị rịọkwa arịrịọ maka ikikere idobe iwu nke Chineke dịka esi gwa ya n'ụbọchị taa.
ka anyị were iwu Chineke nyere anyị wee kpọrọ ihe ya bipụta ya n'ịhụnanya nke anyị na-egosi mmadụ ibe anyị arịọ gị onye nwe anyị. Ngwa nọ n'ala ala obi anyị ugbu a ka anyị ihe ndị ọzọ na-akpa anyị ka anyị chetakwa ụmụnne anyị ndị anyị bụ n'obi chụọ aja n'isi ndị na-ekele Chineke maka amara ya n'ebe ha nọ wee na-arịọkwa ya ka ọ gaa n'ihu na-agọzi ha n'otu. Nna ji ike niile ịgba ọkaka ụgwọ narị atụ egwu nwanne otu onye, anyị na-ekele gị maka ịkpọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị site na baptizim nke edere anyị. Anyị na-ekele gị maka amara niile nke ị na-enye anyị iji wee gbaa anyị ume ọbụla bụ ihe na-esiri anyị ike. Chukwu, ọtụtụ ihe ka ị na-emere anyị nke anyị na-amaghị. Anyị na-ekele gị maka ngọzi ndị a niile. Anyị na-asị gị n'oge ugbu a anyị na-akwado maka mmemme nke Ista ka inye anyị amara zuru oke nke anyị ga-eji na-efe gị na mmụọ na n'eziokwu. Mee anyị ka anyị bụrụ ngwa ịhụnanya n'ebe ndị bara anyị okirikiri nọ. Dịwanụ kwe ka anyị bụrụ ndị ga-egosipụta ịhụnanya gị ka ndị na-ekweghị na gị ha lewe anya na ndụ anyị na-ebi ihe ike kwere na gị. Chukwu, bịa nụ arịrịọ ndị a nke anyị chọrọ n'ihu gị na ndị nke dị anyị n'obi maka na anyị na-arịọ site n'aha Kristi onye nwe anyị. Ekene dịrị gị nsọ bụ Chineke nke ụwa niile, n'ihi na ọ bụ uju ọfụma gị ka anyị si nata achịcha nke anyị na-ebụnyere gị. Mkpụrụ si n'ala na ọrụ aka mmadụ, ọ ga-abụrụ anyị achịcha nke ndụ. Ngọzi dịrị Chineke. Ebe ngọzi nsọ bụ Chineke nke ụwa niile, n'ihi na ọ bụ uju ọfụma gị ka anyị si nata mmanya nke anyị na-ebụnyere gị. Mkpụrụ osisi vaịn ọrụ aka mmadụ, ọ ga-abụrụ anyị nsọmụ nke mmụọ. Ngọzi dịrị Chineke. Rịọwanụ ụmụnne aka ka nna nke
ọnọdụ nke ga-amasị Chukwu na apụrụ ime ihe niile ịnara ọnụ. Dị mmanụ Chineke nna ebere, anyị na-arịọ ka àjà anyị na-ebunyere gị meda gị obi maka njọ anyị, otu isi gbaghara njọ anyị oge anyị na-arịọ gị meekwa ka anyị si otu ahụ na-enwe agụụ ịgbaghara mmehie mmadụ ibe anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, anyị na-enye mmanụ tupu anyị ekele. O kwesịrị ezie bụrụ ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị na adị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ụwa site na Kristi ịhụnanya. N'ihi na n'afọ ọbụla iji afọ ọma na-eme ka ndị kwere na gị were ọṅụ sitere na mmụọ a lụtara lụta na-atụ anya maka mmemme ihe omimi nke ngafe, ka ọ ga-abụ site n'itinye uju ịdị nsọ kwesịrị ha na n'ọrụ nke ịhụnanya na sitekwa n'iso ugboro ugboro n'emume ihe omimi nke esi na ya mụgharịa ha edubanye ha n'uju amara nke ịbụ ụmụ. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ogbu eze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwa otuto gị ebighị ebi na-asị: nsọ nsọ nsọ, osebụ ụwa Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara n'ebube gị. Hosana n'elu kasị elu, ọ dị ngọzi bụ onye gara mmadụ onye nwe anyị. Hosana n'elu kasị elu. Ede nsọ ezie dị nwere ọbụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere, anyị na-arịọ ka ihe onyinye ndị a nsọ site n'ikwukwasị na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka etinye ya na ọnwụ were ọchịcha, ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a rienụ ya ụlọ niile, nke a bụ ahụ nke a ga-edoro nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị: naranụ nke a ṅụọnụ ya ụlọ niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọbara nke ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ nke wee gbaghara njọ ya. Na-emenụ nke a na ncheta nke. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụta ọnwụ mbilite n'ọnwụ gị, ọ dị mmanụ wee ruo mgbe ị ga-abịa. Gị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi ịgụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere ncheta nsụkọ gị gbasara n'ụwa niile, mee ka ụzọ oke na ịhụnanya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Alberto na ndị echirechi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị
ndị ọzọ niile nwụrụ n'ihe nke eluigwe. Anyị arịọ ka i mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa ka ụwa, cheta ihe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na ndị dịkwa n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ka ụwa niile. Ebe e nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were na nka n'obi Nna anyị nọ n'eluigwe, ọchịchị ya, ka ebe nsọ ya n'ụwa, ka esi ya n'eluigwe, ya bụ tata, n'ebe ụbọchị anyị, gbara anyị mmehie anyị gaa, dịka anyị chezọrọ ndị mmehie anyị, ekwela ka anyị zọpụta anyị, anyị na-arịọ ose bụla n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ajọ oge niile, anyị were gbala nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke anyị zọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka nna ha pụrụ ụlọ, udo nke nka m na-enye unu. Eletụla anya na njọ anyị gaa, kama okwukwe nke nzukọ gị. Nye gị udo ịdịkọ n'otu uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo ngosi ọbụla dịkwara mgbe niile. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpeta nke ụwa. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi onye na-ekpeta njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. So maka communion, I give it you come that way, and then you go back this way. Eba, I gonna be sure. And this side will come first, and then this side will come.
open your mouth. When you come there, open your mouth and then bring out your hand. New Kit Kat duos.
Kanya arịrịọ onye nwe anyị anaghị ube nke ihe ahụ edebere anyị n'eluigwe. Anyị ewerela achịcha nke ndụ rijuo afọ anyị ugbu a anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwuo na ndụ anyị uru na mgbanwe nke sakramenti ahụ eweta site na Kristi onye nwe anyị. Before the announcements, I'm sure na onye ọbụla anụgo gbasara misa na misa ahụ obi ka ụlọ ha si gba ọkụ. So they're not leaving here for now. I got ready Adana until the time I get resolved. And during the fire incident, the BMW burned to ashes because it was the garage area that burned. So I get near and tried to call them too. I've spoken with them, but I know many people calling them. That shows we value them also because they were always coming here to our Igbo masses. Because kind of Bernardino Diocese kabla n'ọkwa nke izu a. Ọ bụrụ na agbasa n'elekere 6 ndị ụmụ nwanyị nwere nzukọ, ụmụ nwoke nwekwara nzukọ. So onye ọbụla na-alụ ka akaba ahụ banye ya bụ nzukọ. Nke ọzọkwa, echi bụ March 8 bụ International Women's Day. Onye lụọ ya kelee nwaanyị ọbụla nọ na famili ọ dị ka na-eme. Nke ọzọkwa, a na-asị Fraịde ọbụla enwere Stations of the Cross 6 p.m. onye ọbụla kaba ahụ ụlọ ụka ebe a 6 ka eji eme ya. Ị nwekwara ike join na ndị ụlọ ụka dị nso n'ebe ibi. Ndị Filipino na-asị ka anyị nọnyere fa ụbọchị Saturday, March 13 na 7 p.m. Ọ na-aka ụka ụbọchị ahụ. So because we invite all parish families to join Bishop Rojas for the year of St. Joseph Diocesan Opening Mass via live stream on Friday, March 19th at 7 p.m. May our Lord, our Blessed Mother, and St. Joseph bless you always. Because of Father Joseph Aritona will be joining us once again to lead a Lenten mission on March 22nd through March 25th at 6 p.m. Please join us. What's the dream, Jason? So, International Women's Day. So we will pray specially for you tomorrow. And I have seen congratulations. Try your best to be a woman we can be proud of. Because that's what matters. So that we will be worthy of every celebration. Anyone who make a mark in the society, we can also join that list. So I know to succeed in the things you set out to do. To excel in what they do in the academics and other things, in sports and all that.
so that every year will be one of celebration through Christ our Lord. Amen. Onye nwe anyị nọnyere unu. Yes. March is Women's Month, the whole of March. It's not just that one day. So if there wasn't any pandemic, we normally have tea for the women, hosted by the Knights of Peter Claver, ladies, Knights of Peter Claver. So the month of March is a month of women, in remembrance of women and what they do. And just to follow up what Father said, if you don't think the woman is doing right, then help her do right. If you don't think that woman is up to what you think you should do, don't tear her down, help her. That's our job as Christians, and not just with our sharp mouths cutting people down. That's one. Number two, on behalf of Bishop Rojas, I am extending a wonderful thank you for all of you who were able to join us at the Black History Month Mass last Sunday. That was very windy. The Mass was canceled, but some of you still came. As a matter of fact, quite a few of you came. And the Bishop was a bit surprised because the Mass was canceled. But he wanted to hold the Mass because he said a Mass like this should not be canceled. This is a Mass that should be held no matter whatever we can do to keep it. So he came and still held the Mass in the hall. And he also met that family. They were there at the Mass, the Black History Mass, and we told them about this Mass. Here they are today. So before that, I gave a registration card for Igbo community so that we know what information of what is going on in the community. None. It's unfortunate that no the pandemic because the mass sign but more people will be coming, and we continue to pray for the end of the pandemic. Amen. Online I visit birthday and anniversary. Okay, come. Mama Madalena, on her birthday yesterday. So we thank God for her. And your mother in the land when your money, they want to go around the room. When your mind on your room, she not care for any either. Omoge abela n'ihu gị ịnara gị ngọzi. Ọ bụ gị kpọbatara ha n'ime ụwa nke a. Tupu gị kee ha, o nwere ihe buru ha n'obi. Ọ bụrụ na aka gị adịghị na ndụ ha, ha agaghị enwe ike menye ihe ndị ahụ. Anyị na-asị gị onye nwe anyị ka anya gị gharakwa ịpụ n'ebe ha nọ n'otu n'otu. Dịka ị nyere m ohere ịdịrị ndụ rukwe ugbu a, a na-asị gị ka ime ka ha na-esi ike na-agawanye site n'afọ ruo n'afọ. Ka afọ niile ndị a na-aga tupu gosipụta ha ihe ndị anyị ji maka ya ga-ahọrọ ha. Anyị na-asị gị ka eduzie ha, nye ha amamihe, nye ha nkwụsi ike n'ihe ọbụla dị mma. Dịkwa dịka isi nye ha ohere ime mmemme ọmụmụ ha n'oge dị ugbu a, ma ọ bụ ndị na-eme ncheta alụmdi na nwunye. Anyị na-asị gị ka inyekwa ha afọ ndị ọzọ ga-abịa n'ihu, ka ọ bụrụ afọ aṅụrị, ka ọ bụrụ afọ mkpata, ka ọ bụrụ afọ ha ga-eji nye aha nsọ gị otuto maka ihe na-eme n'ime ndụ ha. Na mgbe ọbụla ha ga-agbachakwa ọsọ nke ụwa,
ka ha soro na ndị ga-akpọbata n'ọtụtụ nke alaeze site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu Chike nlegọzie ma chekwaa unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. And happy birthday, all of you. Thank you. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike nlegọzie ma chekwaa unu Nna na Nwa na Mmụọ Nsọ. And all the one and I Christ and His Son. Thank you all for coming.